Ụmụnne m ekene m unu. Biko Meta enwero free verification ọ ga-enye gị, a ga-etinyere gị na mail si gị klikie a link. Ọ bụ na Meta chi inye gị free verification, fa ga-eweta ya nye gị ya efe ya na your page or na ịbata notification gị ọpụta as na Meta nyere gị ihe dị otu a. Mana nke ọ bụla a ga-enye gị si gị klikie a particular link ka ị wee jefu ya, ọkwa adịgboroja. Ime ihe bụ ihe anyị na-afụ. Ihe na-afụ bụ onye chọrọ ihe hack akaụntụ gị ka o wee nwee ike ịbanwu na your portfolio. Ọ bịazịa send that message na mail, ifia ọ dịghị ka otiki green ọkwa ndị Meta business sendịrị gị ya, ijezia je klikie je accept your invitation. The invitation you are accepting, you are giving them access to your portfolio. And giving them that access will enable them to remove you as an admin on your page. Be very careful, nwanne m. Ike adịrọkwa m update na-enye unu bụ na ike adịrọkwa m ibekwala m akwa mbele gị akwa o. Ụdị akwa ọbụla sọ gị bee mma ebekwa nke m, ana m echi iwọrị na-akụche gị dị ya. Ekenekwa m unu.